N'okwu egwuregwu, otu egwuregwu Obinikpa Football Club ebuturugo ugo megide ndị Ajango Football Club na Amaokpala na asọmpi Amaokpala Community Football Tournament maka afọ 2023 mụtalụ 2024 wee jiri ọkpụrụkpụ ego bụ ọkara nde naira wee laa be ha. Ya bụ asọmpi were ọnọdụ n'ama egwuregwu Holy Ghost Academy Amaokpala Council Orumba North bụ nke Amaokpala Development Union ndị nọ n'ụzọ ije chịkọbara. Emmanuel Chigbata ga-akọdalugo akụkọ a n'isi. Egwuregwu ahụ nke gosiri ọnatarachi dị iche iche bụ nke a nọ na sọrịta mpi dịka ndị mmadụ nọkwa na-enele anya dịka abanye n'ime ya bụ egwuregwu. Ndị Obinikpa bụ ụzọ wee nyekanye ọkpụ, mana tupu agbabuo agba nke mbụ ndị Ajango sakwara ya bụ ọkpụ. Abanyere na agba nke abụọ, ndị Ajango bukwere ụzọ nye ọkpụ nke abụọ, Obinikpa wee sakwa ya. Emechee banyezie na adọba agba ebe Obinikpa nọrọ wee gosi ndị Ajango ihe ha ji karịa na ya bụ egwuregwu wee nwee ike nwaburu ya bụ iko. Na ajụjụ ọnụ a na-agba ya, onye kaptịn nke Obinikpa Football Club Maazị Chisom Okoli, onye nwere afọ ojuju, kenere ndị Amaokpala Development Union ndị Diaspora Branch maka ịkwalite ya bụ asọmpi. Ọ na-ekwu okwu onye chairman Amaokpala Development Union Diaspora Branch Dr. Chukwudi Okeke, onye anọsitere anya site n'aka Treasurer Maazị Emmanuel Okoli, kwuru na asọmpi nke obodo ahụ bụ nke ha ji ejikọta onwe ha ma na-enwetakwara ha agamniru. Prize a na-enye wụ iji wee tinye aka n'obi ma onye mere ọfụma ma onye mere ọfụma. Bọọlụ bụ ihe mmekọrịta ụmụnne, ọ bụrụ ihe ịnụ ọgụ, ọ ihe eji achịkọta obodo ọnụ. So advice anyị na-enye ndị ọzọ wụ gịnị, ndị na-etonite ha na-ediri join maka this year tournament na-abịa, ha na-ediri join sonye asọmpi nke na-abịa ọkụ. Dịka a gbasara ya bụ asọmpi, Obinikpa Football Club bụ ndị enyere ego ruru nde narị naira 5, ebe ndị Ajango ndị gbara ndị nke abụọ nwetara nde narị naira 2. Ụmụ dike ndị nke gbara ndị nke atọ bụ ndị enyere 100 nde naira. Ndị ọzọzi bụ ndị enyekwara onyinye dị iche iche ya na ihe onwunwe onu.